Igbo mulum ekenekwe munu. Igbo ndị nna m ekenekwe munu. Igbo ndị njem ọnụ ekenekwe munu. Asị m nke onye chiri ya zalu. Mụ Igbo bụ Igbo. Igbo adịghị ụwa ebulu ọnụ. Igbo adịghị ụwa ebulu ọnụ. Mụ Igbo m njem ọnụ. Mụ Igbo mulum. Mụ Igbo nje enwe olileanya ekenekwe munu. Ebe onye niile nọ, asị m nke onye chiri ya zalu, ka ọ dịle nwoke mma, dịle nwaanyị mma, dịle okenye, dịle nwata. Ụbọchị eke ketela anyị ife ọma, ka ọ yetela anyị ife ọma, ka vọtala anyị ife ọma, ka nkwọkwanye anyị nwa n'azụ, nkwọkwanye anyị ọganyala, kwanye anyị ọgam n'iru, ma kwanye anyị udo nwere onwe. Ndị Igbo mụrụ m, onye na-ekwu okwu bụ nwa ọnụ bụ Maazị Ọnọchie France, the Heavenly Son, aka God is my strength. Ọnya bụ ihe nọ na redio tata na oge nwe bụ ụbọchị tata bụ ụbọchị itoolu ụbọchị itoolu n'ime ọnwa Disemba 2020 ka nne nwetara unu okwu nke tata na People's Radio site na South Africa ka nsi enweta nya bụ ozi. Nwee na-asị na ya mara anyị bụ mma Igbo mma o, ebe onye nọ nya adịla ya mma o. Nwesịnụ dịka ka anyị gee ntị ka anyị gbapụ ọsọ, maka na onye na-eche eche na-echere ha n'onye ọzọ. Onye bịa na-agba ọkụ anakwa na-achụ nta oke, a na-agwarakwa n'ochi ntị na ahịa esula. Ekenekwe m unu. Nwe na-asị dịko n'ive mbụrụ bịa n'ụbọchị nke tata bụ dịko asị m Igbo ka anyị na-ebeke n'anya n'ihe nwere onwe Biafra anyị na-ekwu. Ive nwere onwe Biafra anyị na-ekwu, okwu nwere onwe Biafra anyị kwesịghị itinye ọnụ, nwee na-ebenye anya n'ime ọfụma wee vụ ive kwesịrị na anyị ga-eme. N'ezie na o nwere ndị na-agbasi mbọ ike, na-agba mbọ fụ na anya bụ ive nwere onwe anyị na-eme na-aga n'iru na-agasi ike. Ejikwa m oyala wee na-ekene ha ncha, wee na-ekene Maazị Nnamdi Kanu, onye ndu Maazị Nnamdi Kanu ukwu, aka Ọhamadike ndị Igbo, Ọhamadike Afrịka niile. Ofu onye na-egbulu abụke. Ana m ekenekwu ya. Ọ na-ekene ndị IPOB niile na-agba mbọ fụ na anya bụ agitation na-aga n'iru nke ọma, na-agba mbọ fụ na anya bụ ọkụ nke aishi anara anyụ. Nwee na-ekenekwe ọhaneze na-ege m ntị ugbu a, nwee na-asị unu ka ọ dịla unu na mma. O nwere okwu nji n'aka, kpụrụ n'ọnụ bụrụ n'isi. Okwu akpụ n'ọnụ a bụkwana okwu Maazị Uchemefo. Maazị Uchemefo bụ ezigbo onye IPOB, nwetara ezigbo isi n'ọkwa ya bụ IPOB, nke onye ọbụla na-enejela anya. Ụfọdụ n'ime anyị bụ maka Uchemefo ka eji nwee mmalị ihe na-eme tata n'ime IPOB, n'ime Biafra. Ọ bụrụ na Uchemefo gbalụ mbọ rinne n'oge mbụ gara aga, anwee fụta ya dịka ezigbote onye ọchị, mana emesialụ tata nọ n'ime ihe a. Agaghị m anwụ iyi wee nwụọ si na Uchemefo bụ ofu Uchemefo nụ mmalụ n'oge izi bụ ihe ka nọ ndụ taa. Maka na Uchemefo bụ ihe na-agwa anyị na ya agaghị ekweneta ka emeketa ka ọ bụrụ na ihe nwere onwe nke Biafra na a ga-afụ aja ọcha n'ime. Ọ na-eme ya na-ekwe anyị nkwa na-ekwesị ike, nke mere ka ụfọdụ ndị nwee ike kwenye na ya bụ ihe na-eme nwee kwesị ike. Ọ gbalị mbọ nwe, mana kịta o nwere ihe ọ bụ ya ka mmalụ ọ na-eme ya bụ ihe
mere anya mmiri nwe dojuo m anya bee akwa alịlị ntie mkpu nsị ọ bụ gịnị na-eme mana obi kasịkwa m ike karịa kịta ka obi bịa basizikwa m ike rie nne maka na anya bụ onye na-eme ihe kwụsịrị ike fụ na ọ chọrọ ọkwana ịma ma ọ bụ onye ha na-abụ yi eji ihe akpọwali anụ nke eji chọọ ịgba ụkwụ ya ịmana asị na atụọla ọmasị ọmalụ atụọlụ ofeke ofelitu isi n'ofe ọfịa maka na ịmala asụ ịsụọ n'ikwe ịmazịkwa na asụ ịsụọ n'ala maka na ofu ngwaokwu ezigoro nwa amali ife ịghọtago nwa na-asị na ya agbapụ ọsọ maka na onye nwere ilie ọgwụ ezi ọnụ ife na-eme tata agwụlụ m ike mana ebe nsi enwezi ume bụ na ya bụ onye ndu anyị na-esokwe n'azụ ọ gwara anyị si na nya agaghị agharịpụ anyị ma ọlị na nya agaghị agharịpụ tutu anyị chaa mana ọ bụ ya ka nna abụ n'ụbọchị nke tata ọ sị na ọ ya abụkwa na anyị bụ ihe ga-abịazi yarịpụ ya ngwa ka anyị bilienu mmụ Igbo niile bilikenenu ka anyị si ya bụ maazị Nnamdi Kanu na anyị agaghị agharịpụ gị na anyị ga-esokweni gị n'azụ ive na ikwere anyị na nkwa na anyị ga-agba mbọ fụ na anyị sonyere gị wee nweta ya bụ ihe isi anyị kwụgharị gị n'azụ na iji du anyị eji ihe a na ịdịghị edufu anyị ụzọ mmadụ ejiri okwana enyo ihe agba n'aka ejiri onyinyo ihe agba n'aka maka na afịa dị mma bụ ive na-ele onwe ya afịa dị mma na-ele onwe ya anara ayọ ga-ayọ ka inwe kwenye n'ihe ọ na-eme nọọ afụnanya ekwe ka ọ bụ ịfụnanya ịnụzi na ntị ịfụnanya maka na o nwere nwatakịrị ebu n'afọ tata ya anụnya bụ afa bụ ọhamadike maazị Nnamdi Kanu emekete onwee gba kpulukpulu maka na ọ maga na nya bụ aha bụ aha onye nzọpụta ka ọ bụ egwu ekwe m ekwusi ike maka na ọnwa afọ Igbo ka m bụ maka na abụ m nwata na-awụ n'afọ nwere nke mmalụ nọ nke mmalụ ka m na-ekwu nwee na-asị diko onwere okwu nwebe okwu uchemefọ na okwu ịkwa nka ka ọ bụ mana uchemefọ ekwezi ka akwanya bụ okwu nka o nwere ajụjụ m na-ajụ ya tata maazị uchemefọ anyị bụ ndị na-enwetere gị aka ịnụ nwanne gị ka m bụ maọbụ nwa gị ka ya akpọ m ụdị ọbụla isi nwee kpọọ ya aga m aza mana ive ụzọ ị na-eje ihe ndị nwa na-eduga gị na ya bụ ụzọ ha na-egbu gị egbu ma mmezuve va na-egbukwe gị egbu ndị ahụ ịchụpụkwala inwepụkwala ọnụ n'ala va ka ị bịaziri na-esonwe na-eli nri ọrụ bụ ndị nwa nnata abụ gị n'anya ị na-ata na-abụ n'obi ka ị bịara si ka isolo ka gị nafala ikolove nri ọnụ ya bụ ihe jọnarịkwala udene ma sigbo nkakwụ n'isi ya bụ oke okenye alụlụmana ibe nji akpọ ya okenye alụlụmana bụ na okwu ya mgbe ọbụla ya akpọ gị n'ekwentị ma ị nọrọ programụ gị ịna ya bụ okwu inwele eze duru ji akpa ekwele nwee nne ya bụ okwu anya ịta ikikere eze efu na ị na-egbu uchemefu egbu ya bụ obi dị obi enu nke nwaanyị na-akwụ gị n'azụ si gị na ya akwụsị gị n'azụ ike ọ na-edufukweni gị edufu ya bụ nwa amadi o nwerekwana ya mmalị ọkwana gị ka amalụ na ife ọbụla niile mere na ọkwana gị ka a na-akpọ nekwe na onwegono ndị nwụrụ n'ije nwa ndị nwụrụ erigokwana nne ndị nwa nwụrụ bụ ụmụnne mmadụ ka abụ nna mmadụ ka abụ nne mmadụ ka abụ ndị egburu n'ije nwa bụkwa na ụmụ ebe fasisi inwee pụta ọbụna ụdị ọnọdụ anyị nọ kịta ịma na ndị Naijiria kwadosiri anyị ike ka enwee mmesi anyị ike ka enwee gbuchepụ anyị ụdị ọnọdụ nwa ịfụ ebe niile na-ada gagaga wuo ka esi na ị ga-ebilite ọtọ wee si nọ maka na a na-akpali gị akpali maọbụ maka na a na-ekwuje aha gị
maọbụ maka na achọrọ ikwutọ aha gị, ị jụọla onye na-eso n'azụ ese. Ọ bụrụ si uche ma etụọla azụ wee jụọ Maazị Nnamdi Kanu ese, jụọ ya kere ka o si jee, maka na Maazị Nnamdi Kanu na-egwu ekwu m ekwu na mmadụ a na-agwara m ya agwa na-eshiro m ntị na anụmanụ na ntị na-afụ n'anya. Mgbe ya bụ nwa mmadụ na-ebiritekwa ya bụ ive, akpọkakwana ya afa emejọkakwana ya, nke aka na-emeju onwe luo tata, nke gị onwe gị so na-emejizie nke tata, akpọghị aja afa, ebo gị ebubo dị iche iche, emeela akaje niile nke bụ na agbakwuli ọtọ n'etiti igwe mmadụ. Ọ bụrụ dịkwu nke ọ si na emeli eme nọ nke anyị na-afụ n'anya ka m na-ekwu onye ọbụla afụkwala ya. Onwere ebe o zoro nzo isi m nweta ya tata, nweta ndị na-akpụ ya ava na-akọtọ ya. Ụmụnne anyị bụ ndị nwa ọ na-azọpụtagwu azọpụta, ọ na-achọ itinye ndụ ya, o tinyere ezinụlọ ya niile nwere ndụ ya wee tinye na ya bụ ije. Ndị nwa na-azọpụta bụkwa na ovu ndị nwa na-egbu ndị ọ na-ata na-abụsa n'obi, na-ata na-abụsa ya n'anya. Ibulu onye na-eso di ya nwee ike na-akwalite ya bụ ọnọdụ nke ka anyị nwee ike nwere ọnwa anyị, ma ya ka ị pụtara kịta esi na maka na a na-akpọ gị iyi, maka na ị na-emeta afa gị, maka na enyere gị ife ịchọrọ. Ndị mmadụ bụ ife ya enye gị ife ịchọrọ, nọ mmadụ ka ị na-asị na ị na-achị. Ndị mmadụ bụ ike gị imene nke ịchọrọ. Anyị kere ka nwee Biafra, anyị kere ka nwee Biafra, Biafra kere ka adịgodu. Imene nke ịchọrọ nọ nke ndị mmadụ chọrọ kịta na ekere ka nwebe gọọmenti. Enwere echọrọ m na ijele akwụkwọ, ekwana lọya ka ịbụ, mana ama gara na anya bụ ibe, maka na enwere ihe mmadụ bụ n'ụwa na-abụrụ na ọ bụrụ ihe Chukwu kele gị ka ya abụ. Ma egwula akwụkwọ ma egwuro na ọ bụrụ ihe ahụ Chukwu nyere gị tie gị n'ime, na ọ dị gị n'ime, na o nwere ihe mmadụ na-eme ya atụgo ụjọ. Ọnya nwa ka nji asị uche mefọ ka imepe anya na ndị nwa na-eduga eje ba na-edufe gị ụzọ, na-ekefa na-akpọsi ndị ala na ndị uru ndị nwa niile na-agba mbọ fụ na ya bụ ije anyị na-eje nwere isi like ụwa zuru ike na ndị otu ya na ndị ọha na eze ndị Igbo egburu ndị mmadụ n'obi Igbo ba jee nwee na-ebuli aha nwe ike enu, na-akwụ aka, na-enwe anwụle, na-akpọ oli, na-agba egwu, maka na egburu ụmụnne va jụrụ ese vajeli kwuchiele ya bụ nwa amadi ọnụ ya si a na aka ya dị ọcha, kwenyeli egwu si na ọnya ka ya eso ka e nwee na-egbu ụmụnne. Ọkwa na ovu otu ndị dị otu ahụ ka esi ka ị nwee kpọkọta ọnụ. Kere ihe mere na ịkpọkọtara ọva niile ọnụ mgbe ị nọ n'ime IPOB. Ọkwa na ovu ive nwa Maazị Nnamdi Kanu na-emekwa ovu nyanwa ka esi n'ihe eme ka efe iji nwee mepee redio. Ihe emechi redio ma ọ bụ na ị chọrọ ka ụwa afọ gị n'anya. Ihe emechi redio ma ọ bụ na ị chọrọ ị na-agba mbọ ka ị nwee zọpụta ndị nke gị. Imepezi redio nwee na ya bụ redio ya emechikwane gị. Ọ bụrụ ọnụ ka nna abụ gị, mana ive na-eme eme ka nna agwa gị. Ya bụ cheelia n'oge adịrọ, cheelia n'oge adịrọ, na ncheela adọkwa nne n'igwe. Anyị na-akwụyalụ Maazị Nnamdi Kanu wee soli ya na-ejesi ya na anyị esi ya nwee mekpu ihe niile na-eme na ya enwetakwana Biafra. Biafra abịaghị abịa. All hail Biafra. Onye na-ekwu bụ Maazị Ọnọchie Heavenly Son aka God is my strength. Ka o mesienu. Daalụ nụ ụmụ Igbo.